Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe a pịachara mmadụ abụọ ụtarị ndị ahụ. Ọ dịka ebe a wụsara mmiri na mkpume n'ihi na ha ahapụghị ihe ha na-ekwu, na ha amaghị ihe ọbụla banyere ọha hụrụ kwuo ihe ọzọ. Mgbe Eze Ụzọmezie hụrụ na mmadụ abụọ ahụ ekweghị ekwu eziokwu, ọ gwara ndị niile nọ ebe ahụ ka ha chere ka ọ bịa. Ọ gwara Nwaọhịa na Okechi na ebe ha achọghị ikwu eziokwu, ha aṅụla ngwọ na nkwụ na-abịa. Eze Ụzọmezie kpọrọ ndị odibo ya mmadụ 3 baa na ọba ji ya, chepụta mba ji 10 zuru oke n'ihe ejiji eme, si ha chịrị ha ga-abacha na-etufughị oge ọbụla. O nyere ha iwu na ọ bụrụ na ha bachachaa ha, ha sachaa ha, ha butere ya mmiri ha jiri sachaa ha ma were ji dowe. Eze Ụzọmezie mechara pụta sorokwa ibe ya nọdụ ebe ha nọ were na-ele mmadụ abụọ ahụ ebe ha na-akpọkwa imi. Onye ọbụla nọ ebe ahụ na-agba n'aka ụdịrị obi ụmụ mmadụ Chukwu kere eke na-enwe. Ụfọdụ ndị mmadụ n'ebe ahụ nọkọtara chewe na enwere ike aka ha adịghị n'ihe ọbụla mere ọha hụrụ, mana ha amaghị na Eze Ụzọmezie hụrụ eleke ntị ọba anya tupu ọ gbawa ha ụta. Nze Kanala agba ọsọ gakwara n'otu akụkụ nọrọ na-ele anya ka ha mara ihe ọdụ na akụ ga-eje. Ha nọkata, ha gbaa n'aka fee n'isi, tie na o nwere ụmụ nwoke ndị nwere obi ọnwụ. Ha si na ha amaghị na ọ ga-abụ apịacha Nwaọhịa na Okechi ụtarị, ha hapụ ikwupụta ihe ha mere, kama ha si na nsogbu adịghị ya n'ihi na tupu erichaa ji lachaa akpụ ya, kpọrọkpọtọ ga-agbarịrị n'ihu ehi. Ozugbo ndị odibo Eze Ụzọmezie mechara ihe ha na-eme, ha buru mmiri ha ji sachasị ji ahụ bute na ebe eze nọ. Eze Ụzọmezie kpọpụtakwara ụmụ nwoke abụọ si ha were mmiri ji ahụ wụọ Nwaọhịa na Okechi ahụ niile. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Ndewonu, ka o mesịa.